ntutu isi, isi, nku anya, abụba anya, anya, imi, oghori imi, ajị imi, ọnụ, egbugbere ọnụ elu, egbugbere ọnụ ala, eze, ire, ntị, olu, mbu aka, aka, mkpịsị aka, ọba aka, mbọ aka, ara, afọ, azụ, ike, ụkwụ, mkpịsị ụkwụ, mbọ ụkwụ, afọ ụkwụ, apata ụkwụ. Ayo buka. Ano si ayo ano si